Ife ọma ya emebere gị, ego ya abịabara gị, akụ ya abịabara gị, ụba ya abịabara gị, mmepe ụzọ ya bụ nke gị. Onye ọbụla ya emepe business ọfụọ next year, afịa gị ya na-aga aga, ọrụ gị ya na-aga aga. Ife ike agaghị eme gị, ife iyi agaghị eme gị, ife alịrị agaghị eme gị. Amoosu apụgo. Onye ọbụla amoosu na-ata, onye ọbụla ihe ike na-eso, ihe ike ebiene. Onye ọbụla ọchụchụ na-eso, ọchụchụ ebiene. Onye ọbụla ihe mberede na-eso, ihe mberede ebiene. A sị ka ụzọ gị ghere oghe. Ịnụ ọdịdị si na ị anụ di next year, ịmụ ha nwa this year, ị amụ nwa next year. Ịdịghị ime this year, ị adị ime next year. Ọ bụrụ na business gị ada aga aga this year, business gị ya aga next year, business gị ya aga next year. Ụzọ gị eghere gị oghe. Let there be peace in your marriage, let there be open door, let there be success. Ife itiri aka ka ọ gaalụ gị agalụ. Ife itiri gị aka ka ọ gaalụ gị agalụ. Ọ bụrụ na ị chọrọ iface career gị next year, mmụọ gị na ha so ya etinyere gị aka. Ọ bụrụ na ị chọrọ iface career gị next year, mmụọ gị na ha so ya etinyere gị aka, ọ ya aga aga. You will not cry again, you will not rebel again. Ọ bụrụ na ị chọrọ iface your career next year, bụ a lot of congratulations ya dị next year, a lot of celebration, a lot of open door, a lot of success. Ụzọ gị ghere oghe, ụzọ gị ghere oghe. Ọchịchịrị niile dị na ndụ gị na-ọpụgo. A sị chi gị gbochielu gị onu n'ọnwụ, chi gị gbochielu gị onu n'ọnwụ. Onye ọbụla gwuru gị onu n'ọnwụ, onye a ya adaba na ya. Onye ọbụla gwuru gị onu n'ọnwụ, onye dị otu a ya adaba na onu n'ọnwụ ahụ o gwuru gị. Onye gwuru gị onunu nsogbu, onye gwuru gị onunu nseke, onye gwuru gị onunu okwu na ụka, onye dị otu a ya adana na ya. Ana m ayọ chi gị ogologo ndụ na-arụ isi ike. Ana m ayọ mmụọ m na ha so ogologo ndụ na-arụ isi ike n'isi gị, n'isi nne gị, n'isi nna gị. Onwe onye ya achọ achọ na be nna gị. Ka incense a na-apụ, ka ọ na-elocate country ị nọ. Ka incense a na-apụ, ka ọ na-elocate country ị nọ. Ọnọdụ nkịtị every year, Obi is a boy, every year Ada is a girl. A sị nne obi nne, every year ị nọrọ ka ị nọ, ị da agbago agbago, ị da agbatu agbatu, ị nọrọ ofu ebe. A sị na taa na obi nne. Kama ị ya aga n'ihu, ị na-agachi ya azụ. Oge ọbụla ị na-acomplain, ụwa nke gị ọ dị iche? Ụwa nke gị ọ dị iche? Ị na-acomplain, ụwa nke gị ọ dị iche? A sị na obi ene, no more delay and disappointment.